Ka ọ dịzi ugbu a nnọọ, ịfụ ndị Igbo anyị, ịfụ ụmụazị Igbo anyị nke kpọziri ịsụgbara Igbo, ọ sị gị, I can hear, but I cannot speak. "Hello." Ayi, onye mere anyị ihe a? Chukwu, bịa lekwa ndị kere. Chukwu kere mmadụ, nye ya asụsụ. Asụsụ bụ onyinye mbụ Chukwu nyere gị, dị maka e mere ka asụsụ bụrụ ihe ahụ ị ga-amụta na gburugburu gị ya. Nke dịkwa ka nwa ga-esi mara Igbo asị ebe ịbago ya junior, amazịlụ m ka ọ bụ oto ka anyị kpọwazi ya senior. "Hello junior, come and take candy biscuit." Ka m gbo gị ọkpọ mgbe ụfọ kwesị ihe n'aka dị m ga-atụ ụta bụ ndị nne na nna, fathers, mothers, una no dey try. Nwa gị mara asụsụ ga-asụ eru ama mpụ gị n'imi. My mother didn't taught me English, but today I can speak it very fluent. That will be fine. God have Although mercy upon us. nwetakwa the English mgburie ya. After all, it's not my language. Oga, you don't impose it on me. Hello, yes, agbakwana ọsọ. Shh, don't run, come closer. As usual, the villagers are waiting for you outside. Ọkwa anyị na-asụrụ gị Igbo, ị na-asụrụ anyị oyibo.